Hello everyone and welcome back to my channel. My name is Choma. If you're a new subscriber, please subscribe. Don't forget to subscribe and like this video. Today we're going to talk about interrogatives in Igbo language. Interrogatives in Igbo language. An interrogative in Igbo language is called Njụajụjụ. Njụajụjụ. That is what we call interrogatives in Igbo language. Interrogatives, as we all know, are words that we use in asking questions in Igbo language, in a language. So in Igbo language is not different. Njụajụjụ bụ okwu anyị ji ajụ ndị mmadụ ajụjụ, anyị ji ajụ ajụjụ. Ha bụ ndị a. Number one example is Ebee. Ebee is, the meaning of Ebee is where. Ebee means where. And if we should use Ebee in a sentence, we have Ebee bụ nke a. Ebee bụ nke a. It means where is this? Ebee bụ nke a. Where is this? Second example, Ọ gawara Ebee. Ọ gawara Ebee. Where is he or she gone to? Or where has he or she gone to? Ọ gawara Ebee. Another example, Ebee ka ọ na-akpọtụ. Ebee ka ọ na-akpọtụ. Where is it happening? Where is it happening? Ebee ka ọ na-akpọtụ. Where is it happening? Ebee bụ be ya. Ebee bụ be ya. Where is his or her place? Ebee bụ be ya. Where is his or her place? The fifth example, Ebee ka anyị kọrọ ji. Ebee ka anyị kọrọ ji. Where did we plant yam? Ebee ka anyị kọrọ ji. Where did we plant yam? Number two example of interrogative, Njụajụjụ, is gịnị. Gịnị. And gịnị means what? Gịnị. Gịnị. Let's use gịnị in examples. Number one example, gịnị bụ nke a. Gịnị bụ nke a. It means, what is this? Gịnị bụ nke a. What is this? Then second example, unu chọrọ gịnị. Unu chọrọ gịnị. What do you people want? Unu chọrọ gịnị. What do you people want? Another example, gịnị bụ aha gị. Gịnị bụ aha gị. Gịnị bụ aha gị. It means, what is your name? Gịnị bụ aha gị. What is your name? Gịnị bụ aha gị. What is your name? Number four example on gịnị. Gịnị ka ị na-eme. Gịnị ka ị na-eme. What are you doing? Gịnị ka ị na-eme. What are you doing? The fifth example, gịnị bụ aha nna gị. Gịnị bụ aha nna gị. You always see me saying afa. Afa. Whenever I say afa or aha, you know it's the same thing. Anambra is afa. The Central Igbo is aha. So whenever I want to say afa, I'm used to afa. So gịnị bụ aha gị. Gịnị bụ aha gị. What is your name? Oh, wait. Gịnị bụ aha nna gị. Gịnị bụ aha nna gị. What is your father's name? So we've learned how to use Ebee and gịnị in sentences. The next is Kedu. Kedu. And Kedu means what? Sorry. Kedu means how. Kedu means how. How about. How.
Kedu means how. Kedu. So now let's use kedu in a sentence. Kedu onye nwe ihe a? Kedu onye nwe ihe a? How about the man who has this? Or how about the woman who has this? If it's a man, we say, Kedu nwoke nwe ihe a? Okay, let's just use a man. Kedu nwoke nwe ihe a? How about the man that has this? How? How about? Kedu, or kedu is also what? Kedu is also what? Okay, let's make another example. Kedu aha gị means what is your name? Kedu aha gị, what is your name? Kedu ka ị mere? How do you do? Kedu ka ị mere? Kedu ka ị mee? Kedu ka ị mee? How do you do? The fourth example. Kedu maka ụmụ nwanne gị? Kedu maka ụmụ nwanne gị? How are your siblings? Kedu maka ụmụ nwanne gị? How are your siblings? Another example. Kedu maka Adife? Or Kedu maka Adife? Yes, Kedu maka Adife. How is Adife? How about Adife? Kedu maka. Then the next one, number 4, interrogative, Njụajụjụ we are going to use is Olee. Olee. Olee means how many, or how much, or where. Olee. Olee bụ ihe a? Olee bụ ihe a? How much is this? How much is this? Olee bụ ihe a? How much is this? Ego ole ka ị na-ere ewu a? Ego ole ka ị na-ere ewu a? How much are you selling this goat? Ego ole ka ị na-ere ewu a? How much are you selling this goat? Unu chọrọ ole? Unu chọrọ ole? How many do you people want? Unu chọrọ ole? If someone comes to you and asks you, okay, if you're in a shop, or if you go to a shop to go and buy something from a shop seller, and the shop seller, you say, Madam, maybe you went there with your siblings, or you went there with your friends. You say, Madam, achọrọ m igo pencil, or achọrọ m igo ewu, and you people are many. To ask you, unu chọrọ ole? How many do you people want? Then the next example, the fourth example is Ọ gawara ole? Ọ gawara ole? Where has he or she gone to? Ọ gawara ole? Where has he or she gone to? And we have another example. Akwa ole ka ị chọrọ? Akwa ole ka ị chọrọ? Ole. Akwa ole ka ị chọrọ? How many clothes do you want? Akwa ole ka ị chọrọ? How many clothes do you want? So that is that for Ole. The next interrogative, which is the fifth one, is Olee. Olee. Remember the other one was Ole, but this one is Olee. And Olee means where, which, how, and when. If you want to say Olee, Olee means where, which, how, and when. Let's use Olee. Olee in an example. Ibi ole? Ibi ole? Where do you live? Ibi ole? Where do you live? Ị gara mgbe ole? Ị gara mgbe ole? Which time did you go? Ị gara mgbe ole? Which time did you go? Olee mgbe ị ga-abịa? Olee mgbe ị ga-abịa? When will you come? Olee mgbe ị ga-abịa? When will you come? Olee mgbe ị ga-abịa? When will you come?
Another example is I mere ya ole. I mere ya ole. It means how did you do it? I mere ya ole. Maybe if you go to your mommy, nne, lee ihe mere, and she will ask you, I mere ya ole. It means how did you do it? I mere ya ole. Then another example to make it 5. Olee mgbe anyị ga-aka ụka? Olee mgbe, okay, let's say, olee mgbe anyị ga-aka ụka? Olee mgbe anyị ga-aka ụka? When are we going to have service? Olee mgbe anyị ga-aka ụka? When are we going to have service? So that is the meaning. That is how you use olee in a sentence, to ask questions. You use olee to ask questions. No, this olee is different from ole. Ole is how much, how many. But this olee is where, which, how, and when. So the last but not the least is the 6th interrogative, the 6th Njụajụjụ in Igbo language. It is onye, onye, and onye means who, onye, who, onye. Let's use onye in sentences. Onye mere ihe a. Onye mere ihe a. Who did this? Onye mere ihe a. Second example. Onye chọrọ, okay. Onye chọrọ iti m ihe. Onye chọrọ iti m ihe. Who wants to beat me? Onye chọrọ iti m ihe. Who wants to beat me? The third example. Unu chọrọ onye. Unu chọrọ onye. Who are you people looking for? Unu chọrọ onye. Who are you people looking for? The fourth example. Onye na-ebe akwa. Onye na-ebe akwa. Onye na-ebe akwa. Who is crying? Onye na-ebe akwa. Who is crying? Then the last question using onye. Onye chọrọ ịgba ọsọ. Onye chọrọ ịgba ọsọ. Who wants to run? Onye chọrọ ịgba ọsọ. Who wants to run? So that is it about the Njụajụjụ, which is the interrogatives in Igbo language. You know, we have 5 of them. Ebee, which means where. Gịnị, what. Kedu, how, about. Olee, how many, how much, or where. Olee, where, which, how, and when. And onye, who. So I urge you to go around, use these interrogatives to ask questions. Just ask as many questions as you want to. Whenever you see an Igbo person, that's one thing about the language. Just keep asking questions. Ask as many as you want to. And by doing that, you'll be learning the language very well. Thank you, and do have a nice day. Please, if you have any comments, if you have any question, please put it in the comment section. Don't forget to subscribe if you have not. Share the video with others, and do have a nice day. Ka emesịa, ka ọ dịbazie.